Jeriq, Jeriq, as your number one fan, obi adịghị m mma because of ile ya na Aba na Jeriq emebi show na Aba, omebi show na Abia State as a whole. Ghọtara? Even show nke o hostụrụ last, o hostụrụ na Ebonyi, hostụrụ na Anambra, hostụkwa na on Enugu, hostụcha show ebe ahụ, but host show na Aba bịakwanụ show ebe ahụ, host show na Aba sef, even ma Imo State sef, host the show ebe ahụ. So Jeriq, biko, achọ ka host show na Aba, tinye na budget ọwa ụdị isi ya wụrụ n'esi host show na Aba ka ebe niile kpọtụ akpọtụ. And achọ m ịkwa ọzọ, m chọrọ ka eme isokwa show na Aba, ka host show, ka host show na Owerri or concert, ka host ya na Owerri or na Mbaise. So biko, Jeriq, Yo Cartel, Jeriq the Hustler, biko, mere anyị this thing. Anyị chọkwara for a very long time since na Abia State, Jeriq abịabeghị Abia State say ọ bịara abịa host concert or any other thing bụ ma Mbaise, even ma Owerri adịcha sure of Owerri, but ka m tikwado awa. So biko, Jeriq, mere anyị this thing. Ndị Aba na-ayọ, ndị Owerri na-ayọ, ndị Mbaise na-ayọ. Thank you.